Ụmụaka ndewonu. Ndewo Adaeze. Ihe oge ruru ugbu a bụ ọnụ ego n'Igbo. Ụmụaka unu mara ihe bụ ego ọkwa ya? Ego anyị ji egote osikapa. Ego anyị ji egote udo oyi ọkwa ya? Ọ dị mma ka anyị gbapụ ya ọsọ. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? Obere nwada nọ n'isi isi. Aha m bụ obere nwada Obiefuna-Ndụbụoke. Ihe ego a pụtara n'Igbo bụ naira 1,000. Ikwuteghị ya ka esi kwesị ikwu ya. Obere maazị nọ n'isi isi. Aha m bụ obere maazị Omekechukwu. Aha ego a n'Igbo bụ 1,000 naira. 1,000 naira kụpụrụnụ ya aka. 1,000 naira. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? Ọnụ ego a onye ga-agwa m ya n'Igbo? Ọ dị mma, obere nwada. Aha m bụ obere nwada Chiwendụ Ezilo. Aha ego a na Igbo bụ narị naira iri na ise. Ịdabago ya, iri abatago ya. Onye ga-agwa m ihe ọnụ ego a n'Igbo? Obere nwada. Aha m bụ obere nwada Uchichiọzọ. Ya na-akpọ ego a na ọnụ ego a n'Igbo? ya na-akpọ ọnụ ego a n'Igbo? ọnụ ego a n'Igbo bụ 500 naira. Obere nwada. Aha m bụ obere nwada Mbachigozie. Ihe ọnụ ego a pụtara n'Igbo bụ 105. Ịzabugonu ịda ya. Obere nwada. Aha m bụ obere nwada Obiefuna-Ndụbụoke. Ọnụ ego a pụtara n'Igbo naira 500. Ka m kụzie ya ebe ọ bụ na ọ dị mma, ngwaza m ọzọ. Aha m bụ obere nwada Ezilo Chiwendụ. Ihe ego a pụtara n'Igbo bụ narị naira 5. Narị naira 5 kụpụrụnụ ya aka. 500 naira na bekee, narị naira 5 na Igbo. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? Ụmụ ndị na-azaba obere maazị. Aha m bụ obere maazị Nwafọ Mmachi. Ọnụ ego a bụ narị naira 2. Narị naira 2, 200 naira na bekee. Narị naira 2 kụpụrụnụ ya aka. Kụpụrụnụ ya aka ọzọ. Ụmụaka nọ n'ụlọ kwụ na-amụta ọnụ ego n'Igbo. Ọ dị mma, anyị ka na-agakwa ka anyị jikọzie ya ọnụ. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 1,200 naira na bekee. Onye ga-ekwu ya n'Igbo? Obere maazị. Aha m bụ obere maazị Omekechukwu. Ọnụ ego ya n'Igbo bụ 1,000 naira 2. 1,200 naira. Onye ga-agwa m ya? Obere nwada. Aha m bụ obere nwada Eze. Ihe a na-akpọ ego a n'Igbo bụ 1,000 naira na 2. Ọ fọrọ ọ na-enweta ya mana o nwetachaghị ya. Ngwa obere nwada. Aha m bụ obere nwada Ọkpata Ezinne. Ya na-akpọ ego a n'Igbo bụ 1,000 naira na narị naira 2. Ọ dị mma. Aha m bụ obere nwada Mbachigozie. Ihe ọnụ ego a pụtara n'Igbo bụ 1,000 na narị naira 2. Ọ dị mma, kụọnụ ya aka. 1,000 na narị naira 2, 1,200 naira na bekee. Ọ dị mma, anyị ka na-agakwa n'iru. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 600 naira. 600 naira. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 600 naira. Obere nwada. Aha bụ obere nwada Ezilo Chiwendụ. Ihe ọnụ ego a n'Igbo pụtara bụ narị naira 6. Narị naira 6 kụpụrụnụ ya aka. Ọ dị mma. Onye ga-agwa anyị ọnụ ego a n'Igbo? 1,050 naira na bekee ka ọ bụ. Onye ga-ekwupụta ya n'Igbo? Obere nwada nọ n'isi isi. Aha m bụ obere nwada Obiefuna-Ndụbụoke. Ihe ọnụ ego a pụtara n'Igbo bụ 1,000 na narị naira 50. Ebe ka narị isi batazi ya? Na 50. Ngwa kwugharịkwa ya ọzọ. Ihe ọnụ ego a pụtara bụ 1,000
na narị na naira 50. Ịtabie n'ọnụ. Kedu onye ga-ekwu ya? Gbowa m. Obere nwada. Aha m bụ obere nwada Mbachigozie. Ihe ọnụego a pụtara n'Igbo bụ 1,050. Obere maazị. Aha m bụ obere maazị Nwafọ Nnachi. Ihe ego a pụtara n'Igbo bụ 1,000 naira. 1,000 naira 5. 1,000 naira na 5. Obere nwada. Aha m bụ obere nwada Igbowoombachi. Ihe ego a pụtara n'Igbo bụ 1,000 naira na 50. 1,000 naira na 50. Kụpụrụnụ ya aka. 1,000 naira na 50. 1,050 naira. Anyị ka na-agakwa n'iru. Ọ dị mma. Onye ga-agwa m ọnụego a n'Igbo? 750 naira. 750 naira na bekee. Onye ga-ekwu agwa m ọnụego a n'Igbo? 750 naira. Aha m bụ obere nwada Mbachigozie. Ihe ọnụego a pụtara n'Igbo bụ 750 naira. 750 naira. 750. Kụpụrụnụ ya aka. 750 naira. Ọ zụtara ya. Ọ dị mma. Anyị ka na-agakwa n'iru. Onye ga-agwa m ọnụego a n'Igbo? 70 naira. 70 naira. Obere nwada. Aha m bụ obere nwada Ezilechi Random. Ihe ọnụego a pụtara bụ 70. Obere maazị. Aha m bụ obere maazị Ebegoro. 70 naira. 70 naira pụtara. Onye ga-agwa m ọnụego 70 naira n'Igbo? 70. Obere nwada. Aha m bụ obere nwada Igbowoombachi. Ihe 70 naira pụtara n'Igbo bụ naira 70. Naira 70. Kụpụrụnụ ya aka. 70 naira na bekee, naira 70 na Igbo. Ụmụaka nọ n'ụlọ na-esonyekwala anyị amụta, maka na ị ga-ama ọnụego na bekee mana ị gaghị ama ya n'Igbo. Ọ dị mma. Nke ikpeazụ anyị ga-eme ugbu a. Onye ga-agwa m ọnụego niile a n'Igbo? 1,800 naira. 1,800 naira. Onye ga-agwa m ya n'Igbo? 1,800 naira. Obere nwada. Aha m bụ obere nwada Mbachigozie. Ihe ọnụego a pụtara n'Igbo bụ 1,000 na narị 70. 1,800 naira. Obere nwada. Aha m bụ obere nwada Igbowoombachi. Ihe 1,800 pụtara n'Igbo bụ 1,000 naira. Narị naira 70. Obere nwada. Aha m bụ obere nwada Chinwendu Ezilo. Ihe 1,800 naira pụtara n'Igbo bụ 1,000 naira na narị 80. 1,000 naira na narị 80. o kwutere ya. Kọrọnụ ya aka. 1,000 naira na narị 80. 1,800 naira na bekee. 1,000 naira na narị 80. Ụmụaka nọ n'ụlọ kwụ na-amụtago ya tata. Otu ọkụnụ ga-esi na-ekwu ọnụego na Igbo. Ọ dị mma. Anyị abịago n'isi njedebe ihe omume ọnụego na Igbo tata n'oge ihe omume Ojadili. Ọ ga-abịakwara gị n'ụbọchị ọzọ. Ụmụaka ndewonu. Ndewo Adaeze.